Ife ọbụla mere gị n'ụwa anụnwa were reason and purpose o ji wee mee. Kedu ife nọ na ịmụta n'okwu a na? Ife nọ na ị ga-amụta n'okwu anụnwa bụ ịchụ àjà. Agwara gị sị gị na o nwere aka Chukwu dị na ndụ gị. Ọgwụ ịbụla aka Chukwu, aka chi gị bụ ife dị na ndụ gị na ọ bụrụ Chukwu. Ama m na nke anụnwa ịma nghọta ya ndị ọma ngwa gị ọ ga-afịa gị arụ ịghọta, mana o nwere ibe nchọrọ ka ịghọta. Ama m na ọ dị very very hard for you to unlearn ife ịmụta n'ụlọ ụka eripelụ mpe ebe ịmụtasị. I give you reasons. Nwaanyị ga-anwụ n'operation no matter how long ọ kpọrọ Chukwu, iwu bụ na ọ ga-amụ nwa n'operation. Maka gịnị? Ọ dị n'akara aka. Sọọsọ onye nwere right ka o chenje ka nwaanyị na-amụ na nwa n'operation bụ chie. Sọọsọ chi gị. Any spirit ọbụla ga-aha amụ gị ga-esi tụrụ ya ọchị. Any spirit ọbụla ga-emere gị ọgọ ya esi tụrụ ya ọchị. Ọ bụ na Chikwado, ị na-anụ ya ka Igbo na-agụ ya n'aba. Chikwado ọ bụ na chi akwado ọma mme. Chi a na-egwu abụrụ Chukwu nọ chi gị. Chi gị Chukwu nọ ya na-enene gị ife ọbụla ịkata na ngalaka enwere anything to do with Chukwu. Ịkata na ngalaka na ori ka ị na-ezu na ori ka ị ya na-ezu o nwere anything to do with Chukwu. Ịkata na ngalaka na ị ga-amụta nwa na-ezu ori o nwere anything to do with Chukwu. Ịkata na ngalaka na ị ga-anwụ na 40 years o nwere anything to do with Chukwu. Kpọọ Chukwu 100 years, kpọọ Chukwu 100 days, mee fasting mme 20. Chukwu ama stop gị nwụrụ. Sọọsọ ibe were ike stop gị nwụ bụ chi gị. And agwa gị na two things na-eme gị in life. Number 1 bụ ibe ịkata na akalaka. Number 2 bụ ibe chi gị kwatelụ gị. Na chi gị nwere ike ikwetali gị ibe due to attitude. Ipulele ebe mmadụ ibe gị nọ maọbụ ibe ọjọọ imel ewepụ agụ ọnụ. Eji m ya wee malụ gị atụ sị gị na o nwere onye be anyị kọrọ mmadụ ọnụ na ọ mụtara ogbi. Onye bụ mụrụ ogbi na-abụ onye na onye a wee kọọ ọnụ o wezie nke izuzuru pụọ nke na-amụso ogbi egbu nke na-amụ ogbi o wee kọọ ha anyị ọnụ ma nwunye ya dị ime. Nwunye onye kọrọ mmadụ ọnụ na ọ na-amụ ogbi dị ime. Nwunye wee mụọ nwa wee mụọ ogbi. Agala gị eburo na ọ ya amụta ogbi. Mana maka na o jelu kọba nwaanyị nwoke mụrụ ogbi ọnụ. Chie wee jee deghalie maka na so many forces ya bịa spiritually. Wee bịa kwuo si na ebe ọ bụ na ị kọrọ onye ọnụ na ị ga-amụta ogbi. So many spirit lakịrị ga-abịa kwụrụ n'azụ gị sị mba na ịma mụta ogbi. Ewee mewe sensus na nya bụ okwu wee gwa mmadụ na ọ na-ekwelu na ị ga-amụta, gwa mmadụ na ọ na-ekwelu na ị ga-amụta. Ndị ga-agba osialị wee bịa gba onye ga ndị wee gba gị sị gị na ime ọgọ dị mma maka na mmụọ niile imere ọgọba niile ga-akwụ na line wee bịa. Mmụọ nke anụnwa sị gị yes onye anụnwa amụta na ogbi na onye elu m aka. Onye a na-achụ ọjeri nne aja ọ chụrụ mbọsị ya ọnwa mbọsị agụụ na agụ mụ na ndị be m obunye anya akpa rice. Ọgwa chi onye ọ na-abịa maka mgbe ị na-alarụ ụlọ ịmara ibe na-aga on. Whenever you are sleeping you don't know what is going on. Onye ga o ji wee bụla agwa ụfọdụ chụọ aja. Some things you need money need to remove from you. You need to remove something. Any dị ka ibe na-afụ gị ụfụ na-arụ pụọ gị na-arụ wele chụpụ aja in order to inherit long life, inherit good health, inherit prosperity and riches. Now ọ dịrọ na akara aka gị mana chi gị ejego datie maka gịnị nọọ ibe imetazili ka ijizela aka gị wee bụ ya. Maka na ibe imeta ka chi gị ga-eji wee kwetara gị ọnwụ ma ọ kwetara gị ndụ ma ọ kwetara gị ngozi. Onye ga ji wee gwa gị ngị chụba aja. So many people abụlọkụ go destiny ụmụaka maka ịgba ọgwụ. Ọ bụ ngwuchi anya sị na mụ na-eme ọbara atak, ngwuchi anya sị na mụ dị jealous, ngwuchi anya sị na mụ melụ nke a ma mee nke ọzọ. Ego niile ụmụaka gị ya akpata solu na line na-abịa maka na ịgbolo oke ite, maka na ịgbolo ibobo, maka na ịgbolo aba, maka na ịgbolo udu akọ mmiri, maka na ịgbolo ewele. Wepụ aka n'ọgwụ, ajọ ọgwụ,
ọgwụ kachacha ọgwụ wee dị njọ bụ ọgwụ mmadụ mere wee kpata ego. Ngwuji anya ọbada asị na mụ mere atak, mana ọ bụrụ tata ka abụbali awụsa na ụta, ọ bụrụ tata ka abụbali ike n'azụ. Ọgwụ ọbụla ịgbọrọ agwọ nwere repercussion, o nwere side effect. Ọgwụ ọbụla ịgbọrọ ọgwụ abụ wee lụọ ọrụ nwere side effect. O ji wee bụrụ na ndị gboo na-abụba gbọcha ọgwụ ba ji eje ahịa, bajeje anya babataba akpụ alụ mebie ọgwụ ahụ. Ibe ndị gboo na-ada bụ ibe ndị gboo na-agba bụ ọ daa n'ike bụ etinye ọgwụ egbe n'arụ vejebe ọgwụ. Ọ bụ na bajecha ọgwụ egbe ọbụla nwere ibe na-alụ ya. O nwere nke a ga-agwa gị anọ na ya na n'ikwe, mgbe iji jeje ọgwụ bata ị na-ana n'ikwe abụọ alụ kọ mme. Ọwere ga-asị gị na-asị na mmiri dị jealous ibe ọ na-akọ eri. Ọgwụ kachacha ọgwụ wee dị njọ bụ ọgwụ ịgbọrọ agbọ ka ị wee ego. Ọgwụ ego dị very bad. Ọgwụ ego dị ezigbote njọ. Ọgwụ ego ga-echenji your destiny. Ọgwụ ego ga-eme gị chi gị agwụ kwetali gị ihe na-adịrọ n'akara aka gị, maka na ị challenge go nature. You are challenging nature. Whenever you challenge nature, chekwalụ na ọgụ na-abịa, ị ga-anụkwa ọgụ ndị mmụọ. Ụfọdụ ụmụ nwanne m olizili amosu tata. Olili amosu ndị okenye na-eli bụzi yutu na-eli ya. Ụfọdụ were udu akọ mmiri, ụfọdụ were aba, ụfọdụ were ibobo, ụfọdụ were kadịmafịa ma ọka eme anya ụla, ụfọdụ were ọka ewele, ụfọdụ were nwunye ewele, ụfọdụ ka emere ọvọ. O nwere ọgwụ a na-agba n'ugwu anyị na-agbabe ka i wee ego. Ịnọkọta na ịjụọ ya ọfada si ya ndị gboro ọgwụ ego mgbosi gburugburu na bụ unu ọ maalụ na-egozigoro gị bebe ka ije bebe ka ịjụ ese ka ịma ka bebe dị. Ọ dịkwa na be anyị, ọ dị na be anyị. Onye ọbụla gbara ọgwụ ego a na-atụpụtali ya iche ọgwụ ego ọ gbara na biya, maka ndị na-asị gị let's go back to our root. Ifilize na our root bụ ịgba ọgwụ. Sọọsọ ọgwụ ndị be anyị satisfying wee gwuo na ọgwụ n'ụwa bụ ezigbo ọgwụ ma ọbeljebu m gbuo ọnwụ ya. Vasị gị na ọbeljebu m gbuo ọnwụ ya abụrụ gịnị? Ajọ ọgwụ. Ọgwụ ọbụla ịgbọzili bụ ajọ ọgwụ. Ịgba ọgwụ bụ ịba force nature ka onye gị ibe na-adịrọ n'akara aka gị. Kedu ebe ọ ga-esi wee weta ebe ahụ na-adịrọ n'akara aka gị? N'aka nwa gị. Ikeji ọ bụla ịbụ ụbịam n'akara aka gị na ime kata n'akara gị ị ga-ewedebe bụ 20 million. 20 million na chi ga na-emepie ịpụta rọn nwe nye gị 300,000 maka na ọbilikile ya ka ịbụ maọbụ na baro ka ị na-akwa. Ịpụta arụ ọzọ nye gị 400,000 ọ na-enye ebe gị mgbe 20 million a ji wee gwụcha ị nwụrụ. Ịma na imechighị ịbịa n'ụwa ime na nke ego aga na chi ga na-ewepụta obele na-enye gị. Iwe aja ịgba ọgwụ na ị chọrọ ịgba ọgwụ ka ịgbata million ka ịgbata billions of naira. Igbo egbova ọgwụ chi gị ọgwụ ọkụ ọgwụ ahụ alụ ọrụ. Onye ga-eji wee na-agwa ụfọdụ sịba na chibia na-asụ ọgwụ maka na chi gị dịbara ya TV ịgbara n'ọgwụ omenyụ ọnya ọma ngwa ka ọ lụọ ọrụ. Mgbe abụ ijele je gbọba ọgwụ wee gbọcha ọgwụ wee vokuba ọgwụ vokube spirit vokucha ajọ spirit gbabata ya n'ụlọ gbaa ọnya gbọcha anya debe ọgwụ wee bido ọrụ. Ọgwụ unu ji oje zakọta 20 million ụnụ a ga-asị gị ebule nke a ka ọgwụ na-adị ativ iwe na-egbu every month. Ọgwụ wee weta gị ibe niile dị gị n'akara aka bunyecha gị ọgwụ ejebe na nke nwa gị. Ọgwụ bataluo kpọọ nke your first son obe nke your second daughter your first son second son kpọọ nke your first daughter ogochaba niile obuli ya wuyalị gị ilibe ị na-agụ ụmụ gị n'iyi. Laa nwa ọbụbọ na ịkata n'akara aka na ị ga-anọ 80 years for the fact na ịgwọgo ọgwụ nature ga-abịa ụgbọ arọ gị ya ebenata ewezighị na 50 ewezighị na 40 ma 40 something. Ịgbatago n'ego na-abịa gị n'akara aka you challenge nature.
ọ bụrụ ibe niile bịara ụwa ga-ewe ego, ọ bụrụ ibe niile bịara ụwa ga-ewe ego, ọ bụrụ mmadụ niile kata milion na akalaka, ọ bụrụ mmadụ niile kata bilion na akalaka, mala amalị na ọ bụrụ na anyị niile ka anyị ya wee na-ekpe ekpele ka anyị wee ego, onye ọbụla na-aga ọbọ ka o wee ego, ọ bụ na anyị ewebe ego wee ịralị mma. Chukwu kele ụwa adịrọ stupid, onye nyere gị akalaka adịrọ stupid. Gị wuru ịkata na akalaka na ị ya alụ ụlọ, kedụ ndị ga-alụlụ gị ụlọ ma mmadụ niile bụcha milonia obilikele ya ebu ibe a, ọ bụ otu a nnọọ ibe a kata eze mbịa kpolu gị aja iji alụ ụlọ. Ihe eweta n'ele bọra anyị ga-akwụ n'ụgwọ n'ebe na ọlụbanụ bakpụ aja nyebe ego ọgwụ ya. Otu anụnwa ka ọ dị na onye ọbụla chọrọ igo moto ma ọ nwere chọrọ ịbụ mekaniki, onye ga-alụzi moto ma o mebie, ọ bụ o mebie tụfuo ego ọzọ. Onye ọbụla chọrọ igo moto, kedu onye ga-abụ mekaniki? Kedu onye ga-abụ mekaniki anyị ma anyị niile gosie moto?